Maazị Ndigbo ekenekwa m unu. Kenekwa m unu. Ihe mene emego. Yes, I niile mana nke mene emego. Yeah, I think is not the way forward. The way forward. But the problem most of the buying is that our people are baligonda na kwesịrị ịkpali. Our people are baligonda na kwesịrị ịkpali. That is the truth. Now, starting from the clergymen, somebody like Reverend Father Ejike Mbaka, our people are baligi. Our people always find a way to shift blame and attack from somebody to another person. I did very, very good in shifting blame. By the time you go kwa me gidi, you kwa 3-4 days or die ya down. But then he a very dark man nekunka, very dark man nekunkozo. I go mono before soon. Ewan bunkulo kuse. Show where I like it on Ndigbo. Niya hoji mazen nande kanweme is to create awareness, but I said no bolo na chukucholi use ye sete mazen nande kanu free. So be it. Mana in all we are doing. Kaide eche fokwa na onye showere bo na akwa hapu karatia. I said it. Kita kezebe showere no today. That showere sig organize their protest nka kide ebo no to do. I will showere we more kwa a lot of on the buy. I will maka showere balia Reverend Father Ejike Mbaka. Because na gini me I say no why ojara Abuja why you on the parishioners ka march aje protest came in cause go and equal that in even 5,000 followers. One day when phone again Google I say go get a crowd of 5,000 people. Kefra because you have the numbers na social media or they go copy and pay your 5k or pay in penanya. Take the crowd of 5,000 followers. Kefka. Why don't you reach out to them? Say okay now 5,000 people see put go protest. Obviously so go no more than 1,000 pata. Ewala makia dishonor and disrespect Reverend Father Ejike Mbaka. These are the people need to want to know who. You, what has your onyo menana done? What has your dibia done? What has ndi se na habu ndi omena ndoku ni ilu no nmago abia no mena na enwele ndi na eme nito omena no no ha. What have they done? Because iche kecha kwa this oka bukwa the same ndi oka kana ekwukwa. Then onyo omena na nasizi ge why put our protest. Gini na eme why what stop ndi dibia? Igwe ogo chua aja mehe na na mefuno pata. Ka amazi asị na ike mana adọrọ n'ụka nwere mana unu ji ike nke unu menwu nka unu otu mata ya asị hava akpaligo Mbaka akpali Odumeje Odumeje dịkwa vocal na nke ya. Let us not take anything away from him. Odumeje is vocal in his own part. Despite the fact he may sound funny, he may sound go bahose, he may sound funny, sound onka, sound gidigim, sound power, sound onkozo, but he has made his point. Several okugoku, you yourself, you might go video, Odumeje kuloku, maka mazen namdekan. What then has your favorite native doctor done? We have many native doctors na by million ezobinia, akwano nanga, onyezo nanga, kehito nanga. There are other umachikota ya kuono dibia, juluna ni baye. That you can confidently say that nanda na hani kunwoku ananungono ogwo na heku hadede onye obuna miando no nafo. Now back to Evangelist Ebuka Obi. Hey, Ebuka Obi bụ fake. You know, Maazị Nnamdi Kanu is coming out from prison. The question is, has Maazị Nnamdi Kanu gone to prison before? In this court in Nigeria, has he been sentenced to prison? Oh, you need to go to the check here first. Olebi webte video ya post bekwa mewenka. These are the people ya hey, you know, Bujeni man of God no mekwa nka menko ozo J-Pack and his group. So what then is our problem? Kezebe I know a major. What doing well. Kaira with this mentality of shifting blame and blaming people and insulting people. What is the way forward? Kayana think. Kedi the way forward. Oha. Matago. Kedi the way forward.
Mwa na ebe eme video kwugo m okwu several, emego m post, edego m post severally. Mana if people will not see nke ahụ comment under his same brother well done, mana ọzọ post ihe ọzọ that has nothing to do with ihu n'imego ka ha kọchalakwa anyị na-eko nkom we. I say, you're not posting about Maazị Nnamdi Kanu. Is that what you be posting? Ị na-ene onye ahụ anya, ọ dị m ka njide asuo ya ọkpọ n'isi. Njide asuo ya ọkpọ n'isi. I post where they will not share it, they will not talk about it, they will not even comment there. Come on, like, click a like na the video. Like, just like ya ofuma. Nothing. Na hemanya is right. Guys, no for ya. Guys, no for them. Man, deep down, you na platform ha. Ebe na share, ebe na happy man aka na ala ka na like share. Bad news na na like share. Ko de kwan. Ndị ba ye kene mu. O mo Igbo agbara nzu na anwa aka nsikwado. Ife mu Igbo agbara nzakwani ya be egbo beru gobe. Manza be kwenu nke siri ibi ebe na nkwukwa ya. Abịa n'ife gbasara Maazị Nnamdi Kanu nọ na nga ọ ga-apụta. Mana anya magbakwanụ nkịtị. Appeal court a na-eje abụrụ ya ga-emecha ka uwe esi wepụta. O ife mụ na gị mete mere o ji wee gwa ya wee sị na ọ bụrụ onye nwa ga-agba ya pụọ ya na anyị nwa ga-agba ya bịa. Ọgụ a maka mgbe ejidere Maazị Nnamdi Kanu mgbe ịgbago n'onwe gị nwa apụ ịkpọ onye ọzọ afa. Maka na nsogbu ndị ojii na-enwe bụ mgbe ọbụla ị na-eburu emu ndị mmadụ nwere ike iburu emu onwe gị. Mụ na-ebido n'onwe m tupu njọ mkwue maka onye ọzọ mmekwu maka onwe m. Agbara m mbọ nke njigbo mmadụ gbakarịa mbọ otu ike mụla amara m maka gụa n'onwe gị. Ọ bụrụ na gụa n'onwe gị mere ya ịgbanigo mana ma na ọka agwụbe maka na otu atụgoro ya nga akwa anyị nwa ga-emekwa ife oge eju wee si ebe afọ wee pụta. Nwee sị ka m were ohere a wee kene ndị isi ụka ndị nke na-etinye ọrụ ife gbasara Maazị Nnamdi Kanu mgbe ọ nọ n'ụlọ ikpe. Fada Mbaka na-ekwukiride ọ nọkwa opostuo ọ nọkwa okwuo maka ya ọ bụrụkwa feche ka ọ bụ onye wentere isi onye ama ama ikwu ife dị otu a. Ọ na-atọ m ụtọ ịfụ ndị ama ama gaba na-ekwu ife dị otu a maka ọ na-egosi na Maazị Nnamdi Kanu na aka ya dị ọcha maka na ọ bụrụ na ọ nwere ife o mere ndị dị otu ama na-etinye ọnụ n'ife gbasara ya. Onye nke Igbo wee bụrụ Evangelist Ebuka Obi ọ na-ekwukwa ọ na-eti igwe ife onyonyo na-ekwukwa maka Maazị Nnamdi Kanu na a ga-arakwu ya sikwa pụta na ebe ọ nọ na ọ dọrọ nwa gosi na Maazị Nnamdi Kanu na aka ya dị ọcha maka na ọ bụ na aka ya dọrọ ọcha onye isi okpokpo ama ama dịka Evangelist Ebuka Obi ama na-ekwu ife gbasara Maazị Nnamdi Kanu. Onye ọzọ wee bụrụkwa nwanne anyị nwoke Odumeje Ndigbo skipa hose ị na semi na mando gaga ndusa ị na-aghọta o sokwu wee na-ekwu ife gbasara Maazị Nnamdi Kanu ka a na ya okwu kaadị ị na-afịa. Ọ bụ na ndị isi ụka ndị ọzọ ndị isi okpokpo wee tere isi sokwa wee kwuo okwu enwere ike ife dị otu ama dị taa mana ka o si na wee dị ajụjụ ị ga-ajụ onwe gị ọ bụ na ndị isi ụka ndị ọzọ na-etinye ọnụ ife aka akụkọ na nwa maka na ọ gbarụ nkịtị kwere ekwe mgbe ọ bụla ịfụrụ a na-emekirido mmadụ ikwuru okwu gbachi nkịtị o gosi na ife afọ a na-eme onye afọ na odigo obi mma maka na ọ bụla odorogo obi mma Chukwu nyere gị ọnụ eji ekwu okwu ikwurogoro ekwu ide mana ịgbachi nkịtị gosi na ị nabatara mmegide a na-emegide ọnya. Kịta atụgo Maazị Nnamdi Kanu nga akwa anyị nwa ka ọ dị arụ anyị ama anakpụkwa sị na a na-eje apịl kọt akwa ife anyị mete ga-edijamin ife ga-emenụ. Ọ bụ na anyị chọkwa Maazị Nnamdi Kanu pụta ọ dị anyị n'aka ọ bụkwa na ya chọrọ ka ọ pụta ọ dị anyị n'aka mana etere igwe etere ose Maazị Nnamdi Kanu ga-apụta. Onye ọbụla ga-ebu n'obi na Maazị Nnamdi Kanu eji eji nọ mmadụ ka ọ bụ. Ọ bụrụ na anyị emere ife kwesịghị na anyị ga-eme enwere ka ya bụ okwu ga-adị Maazị Nnamdi Kanu azọba onwe ya ọzọbakwa onwe ya onye atana ya ụta maka na o mego nke ọ kwesịrị ma mekarịa ọ dịzi arụ mụ na gị wee ohere a wee sị na ana m ekene onye ọbụla na-ewepụta ohere ya ekwu maka Maazị Nnamdi Kanu ma ndị na-ekwu ekwu ma ndị na-ede ede ma ndị ji agụ egwu wee sị agbakọ ọnụ nyụọ amịrị ọgba ụfụfụ onye aka akwụsịkwana n'ọkịta ka nke bụ okwu bidoro. Ọ bụ na ị na-ekwubu biko kwube maka na ife aka ji emere Maazị Nnamdi Kanu bụ anyị niile ka eme aka na-ekwu na atụrụ ya nga eburu ya wee naba Sokoto. Maazị Nnamdi Kanu bụ onye Sokoto eburata ya na nga dị n'ala Igbo ụwa ya na-emebikwanụ gịnị mere eji wee buru ya wee naba ụdị ebe a gosi na abụbụ a na-arụ anyị karịrị akarị o nwerekwa mma onye ọ ga-abụ echi mgbe ọ bụla ifo ka a na-emekide mmadụ kwuo okwu an injustice for one is an injustice for all. Ọ bụrụ sọsọ onye ịfụrụ n'anya ka a ga na-emegide ikwu okwu onye gbogodoro asị a na-emegide ya kwuo ka arụ wee kwụsị ka ọ wee ghara iro gị. Ọ bụ ibe nji maka ya wee bịa were asụ na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ife anyị ga-eri bịa ma nke ga-eri ya bịara gbaanụ mbọ ka ị na-etinye ọnụ n'okwu tupu ịma mmadụ ikpe ma onwe gị
otu na dị m ekwu ndo ana m ebugoro ụzọ gịnị ka mụ na onwe m mere tupu m wee gwuo ife onye ọzọ mere gụwa na onwe gị jụọ onwe gị gịnị ka ị mere tupu i kwuo maka onye ọzọ. Ndị be anyị ọfensị ka nwetara unu ka emesịa ahụ.